nta sọsọ Jesu bụ onyere ọnwụ maka na o busoro ọnwụ agha wee merie ya. Ya bụ ka anyị gbanarụnụ mbibi si n'ịba n'ime Jesu. Zute Jesu mgbe ọ ga-egosi onwe ya. Hapụ mpụ dị iche iche ị na-eme ugbu a. Mụrụ anya oge niile ka ọnwụ akwadoghị akwado ghara izute gị na mberede, kama ka ị nwụọ n'ime Jesu wee soro ya laa n'igwe. Ọ bụ n'elu ugwu a ka ọ ga-emebi ọnwụ kpamkpam, hichapụkwa anya mmiri n'ihu ọbụla, wepụkwa ihere ndị nke ya. A ga-ekwu ụbọchị ahụ sị, lee, nke a bụ Chukwu anyị, onye anyị chekwubere ịzọpụta anyị. Ka anyị ṅụrịanụ, ka anyị gorienụ, n'ihi na ọ zọpụtara anyị. Music is dedicated to the Blessed Trinity through the Immaculate Heart of Mary. Music is an essential part of life, and glorious music offered to God brings joys and healings. So, bless your soul with this glorious music, and may the blessings of the Almighty God, the Father, the Son, and the Holy Spirit descend on you and remain with you both now and forever. Amen. The Lord is ever good. He will never change.
from generation to generations. He is always the same. Heaven and earth will pass away, but his words remain forever. Let us now sing his praises.